ka m kwuo nke m kịta before ọhawa metụ aka na share button na ọ na-ejoin na this broadcast ndị be anyị were egwu a ga-afa ka m kwupụ nke nkịta ịma na m ahụ emere mmadụ ebere mmewu ka m kwupụ nke nkịta let it be on record. But before I say eventually ikwu now, I will not also forget the fact that not very possible na Skibo na speedari Ken Palace of Justice na stage this drama a stage. So it is 100% possible that na ha nwere ike ide stage a stage. We are not going to overrule that. It is possible na ha nwere ike ide stage a stage because it is difficult for you to see what is real now on social media. You got that? So it is 100% possible now a stage because also very difficult to see what is real now on social media. But then all na a stage if a stage ana m ajụ ajụjụ ndị be anyị ọmakwa ife eji egwu ịmakwa na agwọ onye ala gwochi onye ala na ya gwọpụ ya ntam. There is no rumor, there is no any single thing whether staged or not ị nwere ike imecha ata ndị mmadụ wee ghalụ ọgụgodu na mmadụ 200 for that thing mmadụ 50 ya ekwetarịrị na ife agwa eziokwu ọsụkwa onye ahụ unu stage ọsụkwa onye ahụ unu chọkwa unu were ewe chesie cloud mmadụ 50 ya ekwetarịrị na ife ahụ mere ọ ebe mmadụ 150 ka ị nwere ike ịfụ ndị ya ekweta emechazie ha chọpụta n'okwu asị ka ọwụ ha si oke. And another thing is that ọ bụrụ mmadụ niile nụrụ ife ahụ mgbe ọ na-afịọ ya anụ ka o si wee bi. I don't know if you are understanding what I'm saying. Ọha mmadụ niile nụrụ ife ahụ mgbe ọ na-afịọ ya anụzi ka o si wee bi. Mba nke ị na-eme best the other one ya ejesi na wall abi say best maka ife ahụ na-ekopụkabe ndị etirie ife ahụ na-ekopụkabe ndị etirie. You see, good morning bros, happy Xmas bros, I'm expecting my Xmas package yo. Hey, unenweho share. You want to go? So Owolo na Skibo has staged this thing, a stage with Ken Palace of Justice. Then this is a bad something for them to catch cruise with. That is not something you should be catching cruise with. You want to go? If I have believe he gave you a cash cruise, you want to go? That thing do very bad. Nobody if he do a cash cruise. Okay, me mecha he end go up and he grow platform unveil Ken Palace of Justice to people. But what of Akoka Hakoruni sing? Don't you know that there are people who will take it serious? Don't you know that there are people who will say, yes, Nefa was Yoku? The other go. But then let us assume that now Nefa can just book that the thing, just go away, chase a crowd, a ball now. If all na choka na Skibo na Skibo time. Now let us even talk about this time of a thing. Ken Palace of Justice before me quote the mental injury this morning was always eventually Ken. Now some of the people who are following him blindly. You want to go? All na Skibo go on time. You don't need to doubt no time. Look at me. Etu am no kita. Enwere kudun time. Yet I draw them committed as Skibo and Andotwe. I am even failing to have time to do some of the personal things that concerns me. I am failing to bring out time to even do that because of commitment here and there. You want to go because of commitment here and there. Yesterday, we know well appointment in here yesterday. From the event of yesterday, what it shows is that now that appointment failed woefully. Yes, because you cannot tell me that I cannot go and attend to my boss who gave me an endorsement. Indirectly or directly, not even indirectly. He is my boss. Oh no, Gam. So Gam no around the way even need EJ attend. Oh no, business duty calls. I have to attend to it. So every other engagement that yesterday stand cancelled. The same thing with every other day. You want to go? So this is not the issue of Eastern Amadu Nemeru big boy. Unless now
but your madam did it to J Park. What did you say? Jekwuru Ogechi ka gụ na Ogechi je dọghawe. Ogechi ọ na-agba ọsọ okwu na ụka. Ogechi ọ na-agba ọsọ okwu na ụka. Ogechi gbara n'ọdụ redi na onwe ife ọhụrụ na ibu wee bịa n'ọdụ redi and Ogechi adịghị redi ịbịa bebe fa etu ndị ọzọ si ebe. For example, Skibo mee kelafa ya arrest kịta. Skibo mee Palace of Justice arrest kịta. Unu niile agbapụta tiwe mkpubere mana J Park ime Ogechi arrest tomorrow. I am very much sure that you will not hear it. Ogechi will not come to you to cry. Ogechi will not even want you to know the arrest. She will do everything possible way put up from it. She will not ask for your sympathy. She will not need your help. She will not ask for your help. She will not cry for you to come and help her. That is the difference. We will not put mouth. Kerife patalo IG weti ọrụ na nke Speed Darlington. Ọwụ na mgbe Speed Darlington kwuru ife okwuru maka kerafa ya Burna Boy mee ya arrest nye na Burna Boy n'ụwa ka dimkpa. Aya ya eti okwu ife anyị emewolu aya na wash aya na alụzi ọrụ as a referee aya na update the people on what is happening. Mana nke jọrọ njọ ọwụ na arrest kwaziri Speed Darlington. Itiwekwazie mkpu na-eme intimidate ihu na-eme nke na-oppress na-eme this one ebe a ka ọ na-ajọ njọ. Ọ na-aka mma dimkpa na-eme ife a na-eme gidigba ịfụtara ebe mmadụ makwuji onye ọnwa na ya na-eyi etinwe ọkpọ unu tiwe ọkpọ ndị mmadụ anọ na-agụrụ unu o nweziri ebe ọ ga-eruo wee gbuo n'ọgụ mana nke a wee pụta ịma na o nweghị ife iche you know you are counting on people's sympathy to get through that situation. Ije na-achụ okwu. Let us assume now that na Skibo na Ken emeghị ife arrange. Let us assume that na Skibo na Ken emeghị ife arrange. Ịghọtago Ken wee bịa kwuo this thing wee kwuo na oji evidence. Skibo mee ya arrest kịta agwazie ya wepụta evidence ya okwu na ụka. Ịghọtago yes now and so what Shigbo onye dịka Chukwu mụnwa wezugo kịta o nwere ife mkwutere kịta ya abịa ime m arrest asị ga emere m arrest. Nobody is immune to arrest. Anybody can be arrested. So if you ruo na mụnwa wezugo mejọrọ if you ruo na ụmụ onye mejọrọ go and get the person arrested if that is the way you want to sort out your issue. Yes, that is it. So does it mean that J Park should wait to arrest Madam Ogechi? And so what? Yes, of course. Has J Park not said it? J Park go na ya arrest Ogechi menka. So we will wait for them to get to that point. When they do it, we will see how it will end. You got to go. On others na-eburu akụkọ ọzọ abata n'ebe a na-ekwu okwu. Ogechi fuo something say we not do ready. Oge ọwụ na gụpụrụ ya bịa not do ready. We will wait for her until she calls us for help. Until she calls you for help. Oge ọ gbasiri people look they are intimidating me. They are doing this. Oge ahụ ka ya gwa ya si ya madam na ife ikwutelu go and see to it. But until then, if I do na-ekwu nke Ken Wona, we have seen this issue before and we are about to witness it again if this is not properly handled. Onye ife niile ka eji egwu and ọwụ na Skibo agree for them to cash cruise with this kind of thing. They're not very bad. No agree nye consent here ka ha were this kind of thing wee cash a cruise. They're not very bad. It is very bad. Ife niile ka eji egwu ife niile ka eji esi nri aja ọnọdụ ka ịnọkọta pụta echi niile kịta ikwuo na oge echi na J Park arrange river arrange epụta echi niile kịta ikwuo of course onye ọma na Galilee ekwuru ya yesterday now henceforth na-eme program except na there is something mma no if ikwuru I can reply you mana ihe bịa ebe a chenok ịkọwa ọnụ I block you immediately because if I'm na-ekwu ya eme. Let us assume now that, for example, after comment yesterday, this morning I watched this video. Ebe Skibo reply Onya. Remember that at first, I will not write off the fact that this may be staged because now once even the mother they stage, because no way father and then that they make mmadụ steady na mmadụ na-ekwu ọnụ efu
ịpụta ị na-ekwu ọnụ efu. So that is why m ji base even na-ekwu now based on probability. It may be this, it may be this, so that ọtọ nọ atụ wụrụ ife a ị marakwa na m kwuru ya etu a, ọtọ nọ atụ ụdị etu a ị marakwa na m kwuru etu a, because o nwere ozi ife ndị be anyị eji ha kashi cruise. Ndị be anyị mechalụ prank and ife a wụrụ ọnwụ mmadụ wee mee prank. This girl a na-akpọ the Igbola girl and the Kilafa that guy, ha mechalụ mee wedding, ha mechalụ je mee wedding, mee traditional marriage. Ebe a na-eshutu skiti, ebe a na-echesi crowd, ebe a na-eme ka emefa agwụgwụ na-eme acting, agbara no a real, a true life story. They even at some point fake ye na the girl pass out no nwụrụ anwụ buru edeti n'oxygen. All these things raise emotions ndị mmadụ. People are worried. People are worried. People who genuinely love that girl are worried, not in panic, throw people into emotional stress for nothing. Oh, go show that to we afofo. Go show that to we afofo. So, when you see even the mother did she age will akashi cruise, and when you can put a number around, and when you can put a number around, and when you can put an accident to push up for family, Hanchanino cloud can chase. Everything is possible. So we are not going to look away at the fact that na Skibo na Ken nwere ike ọ bụrụ na ha na act, but mụnwa wezugo na-ekwukwa na ọwụ no acting ka ha na-eme. Then Skibo, I don't know what to say, because believe me, 1 million people gafetal this news, about 300,000 aya nozi wash azie ka hafu the end of it. Ụfọdụ n'ime ha ewe n'iwe ka ọ iyi niile ha kpọrọ jewarụ. They will not even care to come back again to know the end of that show. Then, no matter how people love you, no matter how much people love you, iya fulirinde ye kweta na ife a na-ekwu maka oni media. Iya fulirinde ye kweta na ife a na-ekwu maka go ni meluye. Yes. Iya fulirinde ye kweta na ife a na-ekwu. This box dismantle over cutting na ọkwa yeluzu nkwa eputuo. Okay. You want to go? Iya fuliri ndị ya ekweta na ife a na-ekwu maka agụ n'imeluye ntụ ọsọkwa okwu si wedo. Now, out of those people ya ekweta na ife a na-ekwu maka agụ n'imeluye, nwelu ndị aya anọzi nwee time iwashizi to the end. Iwashizi, for example, Odogwu and Daisha today, ishe no mmadụ niile washizi to the end. Wefu no cruise no egwuregwu ka ha na-egwu, ọ mmadụ niile washizi to the end. Now, let me say the most important part of this program name. Whenever somebody gwaru Skibo, oga niile enye mkpọtụ ebe Skibo na-ekwu that no forgive kwa Ken konwo, that na this one. Let us assume that if any na Skibo na-ekwu not the real. Now, somebody will join a comment section. Somebody will join a comment section about. Waging a Skibo, Mr. Man, you are making noise. Nka. If a lot of people who need it. Now, those people who need it, you are making noise. You are doing this. You are doing that. Hanchani ne uhaye mechakwa ni bazo. Mwe Skibo ya carry out. Ifokulu. There will be the people who will come back to Facebook and start crying. Yes, there will be the same people who will come back to Facebook and start crying. Ne ekugasi on ife ọ na dust ka gasari ya na ga say no she o. They will be the same people who will come back and start crying. They will start raising alarm. They will start looking for sympathy. Shobande higher adoluti no kuno kadolofa. Okay, not even mmadụ wo. Ase na nkwudolu ụkọ ọgụ eziokwu, mana o dependere na area ebe na akwudolu onye ahụ. O nwere onye raised issue of Ogechi now. Yes, you cannot say that one way or the other that we did not talk with Ogechi, but I will go to know na ya gwa Ogechi. What it means is that na mo ma na onweghị ife
Ogechi nwere ike imebe echi niile in terms of that case. Ọ mụ ka m bịa tee ya ọnụ ọ ka m bịa nyere ya aka. Ọ gbatara onwe ya anya. Ịghọtago? But in the issue of Ken, in the case of Ken, mụ na ya mana n'ọkwa akwa ka a ya ebelukwa bịa na Facebook belekwa akwa yọwakwa ndị mmadụ gwawakwa ndị mmadụ no intimidation no nkarị ọkụka ka a na-agba onye ahụ na onye nọchara na prison na Senegal ọ batakwa ebe a ndị Igbo gba weekend now onye ahụ pụtara mgbe ahụ emeluke na arrest pụta kwuru na-eti mkpu na-akpọ ndị ụka onye ahụ ekwuo n'okwu ọ na onye ahụ ekwuo n'okwu gwanụ na onye ahụ ekwuo n'okwu ka mmadụ ife kwuru yes onye ahụ pụtara mgbe ahụ na-eti mkpu mgbe ahụ ha fekiri arrest because ọ dị nke ote na ha chọrọ arrest ya ọ dị nke ha kpacha anya na-achọ this arrest reason kpatara ha ji wee na-achọ arrest ya nwa dịka amahọ ịghọtago enweghị anything against kelafa ya Ken but what I'm saying is ọ bụrụ ha nọdụ ready ọ bụrụ ha nọ kwadoro akwado maka okwu ọ na-achọ ịba n'ime ya na ọ bụrụ na this okwu do real by the way ọ bụrụ ha nọ kwadoro akwado let him carry on mana na ebe nsogbu ya anọkwado uwe onwe ka esi wee ma arrest ya echi niile abịa na Facebook tiwe mkpu yọba ayịyọ gwaba ndị mmadụ cry about intimidation ọ ya wụ intimidation maka ịkwadoro akwado onye ahụ jee kuo iko beta jee kuo Michael Sekume onye ahụ jee kuo Oliselokosi Igwe jee kuo Eti Abachi Mbas onye ahụ kpọta san ịtọ kpọta san 5 ọ kpọta san 10 kpọta san 15 yes Peter Obi did it during the time emechala Anambra State election ndị bụ ụba wee chọọ ka ha wolu magomago and the power ha nwere wee zugarụ Peter Obi okenye Peter Obi kwụrụ ground here he spent money he spent time he exhausted his contact ọ chụgidoro ha kitikitikiti until ọ napụtaghị ife ha na je that is how to fight like a man. He did not come and start shouting on social media na ndị amanụkwọ na-eme ndeti otiwe mkpubere akwa. Nobody contributed money for him. He went through it alone. Gosi anyị victory. That is why today when you talk about Peter Obi ndị mmadụ asịrị yes na the man siri ike ịghọtago na the man kpọrọ akpọ. That is it. That is exactly what I'm talking about. Achọrọ m echi niile mmadụ apụta na Facebook sisere anya only for can get hospitality nji wee because all the ebe a ebe maka na like and love but only share about this broadcast because hey ife nke ya ta agbapụ ụgbọ na phone m so all this share about this video metro maka na share button because share this video because him and I like a drop video as nya drop other video ka ọ wụrụkwo na m kwuru ekwu maka oge ọ yesu ịghọtago if it eventually turn out that this thing name that na-eziokwu ka ọnwụ ka enu na gbaalụ m witness because share no video na share this video ụna ya wechi ya echi niile kịta echi neketa kelee ebe jee paakị nọ ebe akwụ ka eji egosi na ifuru mmadụ n'anya ọ na ifuru Ken n'anya unless na inwelu information na ife awụ staged mana ọ bụrụ na inweghị information na ife awụ staged I think it will be the best time for you to call Ken back to order. Let him apologize to Skibo. Unless he will idea na if I was staged. Man, all name and if I have not staged. I think it's best for you to call Ken right now to apologize to Skibo before this thing agafa. Let him apologize to Skibo. Allegation on a Skibo. What the same allegation within Ken. Nke spidarity nyelu onya and
just like onye kwuru okwu rightly said about Ogechi and the J Park. Yes. But I don't think that tomorrow Ogechi will come and start seeking for your sympathy. Ogechi myself will not even want you to get involved. In fact, Ogechi myself, I have to yogo, say obi anyeri aka. So what it shows is that na nyanwa batara onwe ya anya. If o gosiri na nyanwa batara onwe ya anya, na nyanwa do ready, na nyanwa do ever ready to go through it. Mana Ken mụ na agụ ma anyị ma na nyanwa adịghị ready to go through this. Any arrest kpaka nkịta efukwa ndị ya masịta n'ihu akwụkwọ na Ken jere nga na Senegal na ọ na-achọ imeri ebere kelee ebe ị nọ kịta abụrụ m ebe Skibo na-ekwu okwu ndị mmadụ na-agọ iyi people na-agọ iyi kere iyi na-agọ kịta ọ nọ na onwe ka aka si wee kpalụ Ken echi niile na ya apụta onwe ka aka si wee kpalụ Ken echi niile ị ga-apụta. You go show face? You no go show face. No, pụtakwa na Facebook kịta na abalakwa chọrakwa onye ụlọ ya akpụ iyi. But ịnọ mgbe dị tin na-eme ị chọghị ịgbachido eji ime na akpọba afa. She because na mụ jeje amụọ mmanụ ụma kịta jeje amụọ moto mmadụ. Wee jide m na mụ je amụ moto mmadụ. Wee gbuo onye ahụ buru ife abụje Sambros. Eburu egbugbo na garaji Sambros rụọ moto. Ịghọtara ife dị iche kịta. Ngụ nwejezi ime na mụ umelu ihe buru ife mburu ịkwadoro etu si wee kwado ịmụkọrọ nwere ndị kwadoro out of Igbo case they will not call you fada ayọ in fact ha nwee case ha like themselves ka ndị mmadụ get ya involved na case ha nwere ọ n'ime ọ na-enwere ndị ha aka nkụ ha nwee case etu a fada ayọ to come and get involved in their case etu a ka o si wee do. Mana ifo ha ndị n'iyi awụ onwe ka okwu na ụka si wee bata itiri mkpu jebe na social media ka ife mere nga ọ ya esi ike. Okay. Ịghọtago? So ibebe akwa ọ wụrụ na o daa na nke gị ibebe akwa then you need to run away from trouble. You really need to run away from trouble. Ihe eme maka na mụ mere because ị ma ọ ka nsi wee kwado. O nwere onye ya wụọ pụọ ọkwụrụ ebe ọkwụ na-aba mba ịmaghị ife ka na onye ahụ obi. Ọhọzi ụbọchị ihe eji ime nke yu ajụwa ya ajụjụ sị na ọkwa Okeke mee the same thing na onwe ife unu kwuru. Yes, ife anyị eji o wee kwuo okwu maka na anyị ma na Okeke gbatara onwe ya anya. Ngụnwe gbatara onwe ya anya. We are talking about case. A na-akpa ego kesi akpa. Onwe ndị kpachanara ego kesi debe mụ na ya akpabụghị ego kesi. So anyị ada avoid there na meander away from case the best way we can. The best way you can, you meander and avoid trouble. Or even chọka ngwa. So ọwụrụ na ifuru Ken Palace of Justice n'anya jee gbe na ezugosiri na ọwụrụ na ife a abụlọ cruise because I don't see how they will be catching cruise with this kind of thing. I have thought about it and say Skibo ona ya nụlụ ka abịazie na Facebook kpọba ya ọkpọntu because na cash cruise akpọchazie ọkpọntu a ọmakwụna na emecha kwube na ọkwa asị ka ọwụ na ọhọzi ndị niile nọ mgbe akpọrọ ife a ya anọzi mgbe a ya ekwu ya na ọ asị ka ọwụ ama nke ife a si eme. Yes, ama m a lot of people na-ajụzi m oke ka ezi ka kesi Ogechi na onye asị wee end. Yes, na those people kwa ha na watch na Facebook but ha nọrọzi followezie up ọhụma niile ya. In fact onwe ndị ya awụ ha nọ ha ya ozugbo ha agọba Skibo na this guy na ha akpọrọ ya asị they will unfollow him immediately. I not aware. Onwe ndị ya anọ the thing ozugbo they will unfollow you immediately just like the way Don Jazzy unfollowed Very Dark Man immediately before he even gets to find out no prank ka ọ na-eme. Ịghọtago? That is no one prank eziokwu. Did you see how he quickly unfollowed Vivian? That is it. That is what I am talking about. But ndị mmadụ ahụ ama wolu na ife enweghị isi na-egwu ife ọwụ na wolu na na-egwu that is na ọwụrụ na-egwuregwu
unu na-egwu, because like I said on this one I doubt na nke a wee egwuregwu. Okay, for this particular one I doubt no egwuregwu, but emechakwa prove kwa na wrong. Unu prove kwa wrong, I will still not be surprised, because na onwerozi ife ejiri egwuregwu na Facebook. Onwere ife ejiri egwuregwu na Facebook. Kpọọnụ jee paaki, sịnụ jee paaki na mụ sịrị ya, ọ nọrụkwa ụkpọ na-enwela aṅụrị, ya kpọọ enyi nwoke na foonu, kọshọn enyi nwoke, ya gwakwa enyi nwoke na mmiri ọkụ na-egbukwo mbe. Ya gwakwa enyi nwoke na mmiri ọkụ na-egbukwo mbe. Ịghọtago? Ọnwụ na inweghị ego ije kọt, ọnwụ na inweghị ego ije kọt, inwekwa ego iji eri nri dị iche na inwe ego eji eje kọt. Inwekwa ego iji eri nri dukwa iche from inwe ego eji eje kọt. Ya sikwo n'ife ahụ ọ na-eme gbafelu. I mean Ken, ikwukwa na ịchọzi ịda agba Saga, mana ife ahụkwa Saga ka ọnwụ na ise na ịchọrọzi ịda agba Saga, but this is Saga on its own. Ịghọtago? Ise this is Saga on its own, and the Saga karịrị Saga ka ị na-agba kịta, and onye ijere ịgba the Saga wuo onye ịma na amamife mmekwu mgbalụ nke nka na-abịa kịta ka ọ ya wụ mgbe ọ ya esu ekwukwa mụ na m kwuru ya ekwu. Ọ bụ ka nsi ekwu nke gboo, osu ha kwa ekwukwa mụ na mụ kwuru ya ekwu. Ejekwa make a reference to vida etu ahụ efuru nsi emeke gasị reference to a lot of videos mmelu during the time ijele na-post the videos ọkwa that same way ka m mesikwa jekwa make reference to vida wee kwuo na mụ kwukwuru ya ekwu mgbe ọ na-eme that allegation do very weighty, and all the immoral resources to sustain it. You should apologize to only both that allegation. Unless na emani zuru ka eme, unless na emani ekwadola akwado. All na ekwadola akwado, I don't have any problem. After all, among this we kwado. You want to go? All na ekwadola akwado, I don't have any problem because among this we kwado. All na ekwadola debe gi ejiko the case, no problem. Hey, we will gladly wash. You want to go? We will gladly wash. Man, even mauna nde debela ahụ na ha fụrụ Ken n'anya, because na ama na o nwere nde fụrụ ya n'anya. Ndị ahụ na-ekwu na ha fụrụ Ken n'anya, this is the right time for you people to call him to order. Ya si ebe a pụọ onye eko n'ife a na ọwụrụ na ife a abụrụ egwu ka ha na-egwu, olesi na egwuregwu ka ha na-egwu. Ịghọtago? Olesi na egwuregwu ka ha na-egwu. Then ọwụrụ na JPAC nwere idea na ife a abụrụ egwuregwu, instead of nya nwee pụta mgbe anyị emeke na arrest tibe mkpu na-eti nya bịa mgbarụ nke after all mgbe Ken na-ekwu okwu Ken acknowledge ya no help ya assist ya, you need to help him to the end. I help ya to the end wo amomife unu na-emede ejekpo onye a ka ọ bịa fish na your skit anyị nwe ahụ ejezidu wee mee ife aha ya nọ he. Ịghọtago? Ya ife unu na-eje eme ikpe onye ikpe onye ọsọ n'ọdụ bizi ịha ya aka iwerubeghị mara ka bụ onye ọzọ dụ, iwerubeghị iwu ịmara ka bụ onye ọzọ dụ. Mụ nwadụ ahụ bizi ọha ngwa agha na mudu bizi ọwụrụ na mụ kwuwara ọnụ, ana m ekwu ọnụ enweghị m engagement iwerubeghị ịmara ka bụ onye ọzọ dụ. Mana aka na suspect na ife awụ skit na ife awụ just part of that skit. You want to go? I am suspecting na ife awụ part of that skit, but in case ọwụrụ na o mechaa ọwụrụ na ọhịa, let it be on record that na ezugo kwuru ya ekwu. Mgbalụ ụnụ ya abịakarịchara Ken kịta awụ igwe ya wepụ aka oge nke Ogechi si na ọ dị equal to the task. Ịghọtago? Na ọ dị equal to the task, and echi niile ọ ya akpọghụ ịmakwa onye ọwụ echi niile ọdụ ready ịkpọghụ bịa nyere ya aka, ọdụ ready cry to you self. She won't even come to complain to you. That makes her own case different. If I na-ekwu ndị ahịa ụghara na agbarụkpata social media bịa bebe akwa, mana ifụkwa ebe ihe esi wee run away from that trouble, you will not run away from that trouble. Maybe no way skit you Ken, your skit na aga
kedu ife a na-agwado m ife a no skit na-aga ọkwara ya ede ife a anyị nwe ahụ enwu dị views ahụ ị na-enwe anyị anọrọzie n'elu skit imechalụ bifo ime nke ime 50,700 17,900 12,000 17,700 13,500 13,700 25,000 23,900 21,001 38,001 184,000 94,004 34,000 23,008 49,000 45,003 44,007 26,007 111,000 41,005 kiri force ị na-achọ 61,007 43,006 44,003 what else are you looking for? Look at 78 67 40 164 ị na-enwe views. So all these crews unu na-eji aka asha ma ọmị unu jiri ya emesa nego the views ị na-enwe here ị na-enwe ezigbota views kiri ife ka na-achọrọ further engagement. All you need to do is just to start off from here move well onwe ịghọtago ema people take it to mmadụ anyị nwa haziri Facebook kọtụrụ engagement ya anyị haziri enwe reviews ncha omekọ mmadụ ka mmadụ jee mere ife enwe isi ịghọtago ife njekwu unu ọwụrụgodo na cruise ka unu na-aka asha fọm ife na-elid unu into ide eme all these things unu na-eme just to get views enwe m ike ịghọta nwa ife nwere ike ide push unu into ide eme all these things unu na-eme nnọkọta kịta eje mkpu ije ụwa si ije ụwa nya bịa ka anyị arrange saga ka anyị gbaa saga ka anyị wee nwee views nnọkọta kịta eje mgolo ofu onye si anya bịa ka mụ na ya kọwa ọnụ ka anyị wee nwee views. Why would I do that? Why would I do that? And most of you na-eme ife a unu bịa na arrange saga unu bịa na arrange something unu wu ndị na-enwe engagement unu ọkụkọ mana unu na-enwe engagement. Look at the kind of views ka unu na-enwe but still n'elu views niile ahụ ị na-enwe upcoming content creators so ka anyị kana struggle to get views. We are pushing na-push on our own. Ụmụ nwa ndị grow shakoro grow na-enwezi engagement in idiziri ipush wezi further from there. Unu ka na-achọ ofu ọjọbọ and ọjọbọ unu ka ya alụ ka unu wee ka na-enwe more views. That is what I don't understand. Ana m ekwu ebezon na ọ bụrụ na ife adụ real agbakwa no cruise views ka ị chọrọ iji wee nweta. Ọ bụrụ na arrange ya arrange with Skibo ọkwa views ka ị chọkwara iji wee na-enweta mana inwewe na views already. Inwego face inwego view in fact inwego face that na mmadụ kpogodu common Ken Palace of Justice na page people will like to come and hear ka ha mara ife Ken mekwara. So afọm reason unu ya eji na arrange gas nonsense unu na arrange anọkata onye ọwa sị na akwụkwọ na ade anọkata asị na nke ni ugbola gear anọkata asị na lot of lemon na onye nke anọkata ejikunu ofu ife and then a push wrong narrative out there. People are named with the wrong signal. You gotta go. People are named with the wrong signal about so many things. Because now I'm actually engagement I abalo. I'm actually engagement I abalo. A warrior. Not a image in the money. A warrior image in the money. A warrior now a lot of stories in Ado supposedly that unheard of. How can you wake up from nowhere? How can you wake up from nowhere? Or we don't Skibo you consent here to this nonsense. Then I don't know the kind of money on choosing at this Facebook. Ego no nacho na mobeloge ego Facebook I don't regard the way as ego. I'm telling you. Mobeloge ego Facebook yeso ego because on a chocolate ego. Yes, ọ na-achọzi kịta ego ọgwụ ego ka ọ wụzi amamudi ego unu na-achọ ife a unu na-atụzi so desperate n'ishu ego that you people don't even consider anything and unu pụta na-ekwu na ndị mmadụ bịa ha na-akashi feelings na unu agba ndị mmadụ na unu na-egwu ekwugo m sị na o nwere ụfọdụ vidio na-eme emecha eti disclaimer na ife eji eti disclaimer na ewu ka somebody put an name of if acting or you have to see emotionally attached to that thing or never see for entertainment purpose.
mana unu ya eme not the real. People will like to judge on that matter based on how they see things. Emotions. People will even hate other people because of that same content you name. Then at the end of the day, when you say blame when they just blame emotion hanine to go win you want to go? At the end of the day, when you say blame when they just blame emotion to go win why no one can supposed to be blame because the message you put out there is the message that people got. There is any disclaimer whatsoever, nothing. It just will make something goes in the matter. TMU, of we cry to Facebook, on the Facebook na oppression. Just because you want to trend. The matter never indicate as people do insensitive. Now people react based on alarming erasure. It's an the mother and Akashika cruise. Now feelings. Now the mother and Akashika feelings. Why you people are making money? You will start mocking people again. A mock wakwan the mother, you the mother, Sirimen Niaja. Yeah? The content creators need a name. Look at during the time Ebunisono Haparankata Haparamaka Ebgobi. Ebunisono name with views. All the content creators known at that WhatsApp group who content creators page have Bunalo. Any of them not below 70,000 followers. Yet they are still looking for something Jonjo Hanine Kayeme that with more views and the more followers. What did you do when 0 followers? When you opened your page when 0 followers, what did you do for you to move from 1 to 10,000, from 10,000 to 20,000, 20,000 to 30,000, up to above 50,000? Then that will be when you will start thinking of any nonsense, just for you to have views and for you to chase crowd on Facebook. But what I know is that it is good for you to arrange something with somebody. Let it be something that people will see. They will either laugh over it or they will talk over it. Let it not be something where it spark up emotion in the mind. For example, there are some people who have zero tolerance to this thing. Skibo. The moment they see it, they will hate Skibo. Whether not Skibo in consent here, they will hate him right away without anything. So I want a Skibo. You consent to it. Do not come out to cry. Yes, because no one supposed to follow your jib. Ono suppose to emu follow your jib. Yes, ono ya amudi ife. Ono ye jib wegu. Ohife ji agbanante ka eji agbananya. Ohomukuriye. Ohife ji agbanante ka eji agbananya. Ihodago. Ohife eji agbanante ka ana agbananya. So my advice to Ken, you took the best decision by saying that you are going to stay away from Saga. If you are trying to go back to Saga again, then my brother, I don't know what to tell you. Your platform name of your page name of a page owner. My phone for somebody they 100 and something thousand views, 60 something thousand views. It is not easy. And in a mellow when you fail on a gallow way. A other go. I want no content. Man the madana for he the madana cohono. Or yadu go with the name. Then my brother, I don't know what else to tell you. Everybody was very happy when you declared that you are putting Saga. Now, seeing what you are doing again now, I don't know what you want all those people who were happy then. I don't know what you want them to be doing now. I want to this thing in a I want you to apologize. Apologize and walk away. You want to go? See that disclaimer this early. Or we want to stop on that kind of expensive joke. You want to go? Stop on I myself enjoy. I don't know about you. I'm a man that I like is yesterday. Now I like it for job. The emails content or yaga, but keep doing it. Yes. I'm not these days. Emails content or yaga. That is why the mother shoes. Either go say people who did the mother I like Akwa job. The mother I like a banner corner. The mother I like a banner no. So I'm not because of that. Kunu is their job. Kunu they need the mother they fire Hana shop. But my brother, onye mewe kwa makata anya before makeshi.
My own advice for you is that ọ bụrụ na ife iyi na-eme no cruise ife ị na cash. Ọ bụrụ na ife iyi na-eme no cruise ka ụnụ na cash. End it. Because ọ bụrụ something do okay to be catching the kind of cruise ụnụ ji ya cash. In my own understanding, you don't need that. With what you have passed through, that is not the kind of content you need now. Inwe gafa na na Facebook nwa afa if you need ziri ide emewu mebeziri onwe gị ife na-eme n'onwe gị ọgwụkwọ maka afa ka na-enwe gafa even ndị ji afa yourself eme content videos ha na-enwe views o wee wuruzie ngụ nwanwụ ka na aha awụ run away from all those things. It doesn't or hey pay anywhere. It will onye emekwa ndị mmadụ enwekwa bad impression about you. Just when people are almost accepting you back, the mother accept to go back. People are accept to go back. Enjoy what we feel make. Now mulamu over your distance. Ishokwa ke ebiakwa. Gubutakwa onwe. Ka afa ofio akwa again. I'm not going to say I like you. You want to go? I'm not going to say I like you. Controversy na do mamana. All controversy do genuine and real. And a trade on that controversy genuine and real. Like Odia Aina Mataya Sehaneme, it is controversy or a controversial issue. But provided need do real, I don't have any problem. You want to go? I can go full, but I white time. He said that me with or na nejukwalaju. You want to go? So this is my own advice to you. My own advice to you is before I. My own advice to you now is before when the mother ya baby and intimidation. Early enough. Makama na ndị mmadụ ga-emechisi ọnụ kịta na-eche mgbe ole jiri kịta ife ya ada anụ intimidation a na-intimidate ye ịghọtago onye okay so on this note I think odugore on this note I think I will end this broadcast here. Share this video ka ụwa nụrụ onu mo ekwukwuru nye ekwuo maka mgbe mmadụ ya bịa na Facebook ebịa kọnganganganga ayapụtakwa again ịghọtago ayapụtakwa again ke na-enweghị ego iko kesi kịta unless na obu ego si Senegal abata na pretend line na onweghị ego mana as far as ndụ concern enweghị ego ole ken ji si Senegal abata uwe ego eji wee je kokesi ịghọtago and ndị o jere iko kesi a wutewu ndị karịrị ya unless na stage rie stage go to a stage, it is still not a good thing. A stage go to a stage, it is still not a good thing. If I don't job, nke do mma ebe aka mma kwụsị ya daalụ nụ.